Ụlọ Lovebite Foods and Beverages Limited ndị nke na-emepụta anya bụ achịcha Lovebite na Nnobi n'okpuru ọchịchị obodo Idemmili South bụ ndị nke chịkọbara anya bụ mmemme ịtụrụ Chineke mma ngwụcha afọ ha nakwazị ụbọchị mmemme ha ji wee na-egosipụta mmụọ nnabata nyegara ndị mmadụ ndị nke na-agba ha aka ahịa na anya bụ ihe ndị nke ha na-emepụtagasị n'ụzọ pụrụ iche. Onye nta aka anyị bụ Chimezie Ume bụ onye nke ga-ewetara gị akụkọ a. Za ajụjụ site n'aka ndị nta akụkọ onye isi ndị Lovebite Foods and Beverages Limited bụ Chief Innocent Nwosu gosipụtara afọ ojuju o nwere na otu Chukwu si wee gozie ya wee bugota ya na ụlọ ọrụ ya enu ma rụtụ aka na ịgbado anya n'ihe a na-eme ịrụpụta nke masịrị ndị mmadụ ịlụsi ọrụ ike na efu na-emeta ndị na-agba ha aka ahịa ọfụma so n'ihe nyere aka fụ na ha na-enweta ọganiru n'ụlọ ọrụ ha. N'okwu nke ya ka onye nke bụ onye na-emekarị ofụma na ibusasị ngwaahịa Lovebite bread bụ Maazị Longinus Okoye, onye nke ritere ihe karịrị nde naira 2.1 toro onye isi ụlọọrụ Lovebite Foods maka ịgbanwe ndụ ya ma yoo Chukwu ka ọ na-aga n'ihu na-egozi ya. N'akụkụ nke ya ka onye bụ onye ha na Lovebite bread na-ejikọ aka n'ọrụ bụ Maazị Benjamin Ezidia nke ọ bụ nwunye ya nọchitere anya ya nke ritere erire 1 nde naira na ọkara na ụma si na ọ bụ n'ịrụsi ọrụ ike na ịgbadosi ike n'ibusa ngwaahịa Lovebite bread mere ka ha si wee rite erire a ma na-ekpe ekpere ka ụlọ ọrụ a si n'ike na-aba n'ike. Ụlọ ọrụ a bụkwa ndị nke nyekwara na ihe karịrị mmadụ 50 bụ ndị ha na-ejike aka n'ọrụ ihe onyinye ego dịka aka ọrụ ha si wee dị tupu eme emume ụka Inye Ekene na ile ndị ahịa ha ọrụ. Ụlọ ọrụ a bụkwa nke mere emume ịkụ ngaji n'eze na inwe aṅụrị nke mere ndị ọrụ ha dị iche iche. Nwaada Ụzọma Okeke bụ onye nwetara ihe nrite dịka onye ọrụ na-alụkarịsị ọlụ bụ nke e nyere ihe nrite 1 nde naira, ebe nwaada Ebele Ezekodo bụ onye nke bụ onye ọrụ ha nọkarịsịrị ogologo oge n'ụlọ ọrụ a bụ onye nke e nyere ihe nrite ego dị 1 nde naira. Emume a bụkwa nke eji wee cheta n'ọgba na afọ 4 ebidoro ụlọ ọrụ a.